She what? Hey. Authority am. You know where? I know one man no kwam. Timum na bogi ekes ni danu. Na why you be megugom. Me say so to talk kpotere m no last na ga ejekwe birthday. Continue honim Zion temo ihe egwuregwu ka chọrọ igwu. Oke na ga ejekwe birthday. Bedo onye kwanu ku na-eji ya. Ka ije birthday to Chukwu. Oh Gloria. Gloria nke ya na boy Mickey na achọ Ọ chọrọ igbo je n'ọtan. Ya ka m na-agwa gị na tata 14th May ka ọ sị na ọ na-eme ncheta ọmụmụ ya. Nwa ibe m kpọte m n'ụra. M na-agwa gị na o nwere osisi. I don't have any kobo, any toro inside my pocket. Asachipụrụ m mazụ okpu m onwere ebe m fụrụ ego. Afọ m toro. Ijire toro. Ejila m toro. Kai. Adị m wasịrị na m nwa miss nwe birthday nwa ya. Ifunu Gloria, ifunu Tochukwu, enenewe jewe ọrụ achara ugo nwaanyị. Nwaanyị makarịsịa, nwaanyị mara mma. Mba. Oriakụ boy Mickey, nwaanyị afọ nnukwu ezigbo omume asị na ezigbo nwaanyị na-akpọpere akụ na ụba ụzọ ego abatawa. Nwama boy Mickey, inenu nwaanyị tụsa n'okporo ụzọ Jerusalem. Inenu imi dụnụ ka imi Virgin Maria. Authority am, ịgwa gị eziokwu, onwe nke iji nye m. That one day. Ya bụrụ 1000 ma chọrọ gị. Mana kwa one condition. I'm going to get on condition. I'm going to get mad. I didn't make mad. I'm never going to get back. You got back to me back first. Evangelist Black Camaro. None is so. Yeah, but I may be 1000. Hey! There, you did. Yeah, but I may. Authority call.